Igbo na-ekwu okwu si na onye Chukwu na-azọ na-azọ onwe ya. Mkpa ahụ ị na-achọ ka e gboro gị, agaghị egbo ya n'elu akwa ndina ahụ ị nọ kwa ụbọchị. Ụtụtụ ị nọ n'elu akwa ndina, ehihie ị nọ n'elu akwa ndina, abalị ị ka nọkwa n'elu akwa ndina ahụ. Ọ bụ akwa ndina ahụ ga-egbo mkpa ahụ? A jụọ gị, gị sị ọ dị Chukwu n'aka. I chefuo na Chukwu nyere gị akọ na uche nyere gị ya ka ị were chebara onwe gị echiche. Ya bụ ebe okwu ahụ si pụta na onye Chukwu na-azọ na-azọ onwe ya. Chukwu kechara gị tinye gị ụbụrụ n'isi abụghị onye nzuzu. Chukwu kere gị tinye anya, tinye ọnụ, tinye imi abụghị onye nzuzu. Dị maka ọ bụrụ na ọ chọghị ka ị chebara onwe gị echiche, ọ gaghị etinye ụbụrụ n'isi gị ahụ. Chee uche ka mmadụ, nọ mmadụ ka ị bụ. Si na akwa ndina bilie, gaa chọọ ihe ị ga-eri, gaa chọọ ihe ị ga-emere onwe gị, lebara onwe gị anya. Nọ mmadụ ka ị bụ, ị bụghị ewu. Pụtawa n'ezi na ụmụ amadi na-eche unu. Ụda nsọ.